Igbo bịanụ n'ụlọ olu na mebulukwe n'Igbo eze njeji wechebe na nnali ka nke n'aka ji ọwọ onye chi eziokwu wee malụ na n'Igbo bani eze ọdịnala gburugburu ka anyị na-ekwu okwu irugokpo eze ọba odogwu aka ji ọwọ ndị Igbo dike n'ikili poto gburugburu ka mụ na-akpọkwanya bụ nwa odogwu eze ọfọ bịa kena olu n'Igbo niile oge erugokwanụ mgbe ndị Igbo ga-apụta wee marụ ihe ntọnanị ihe omimi dị iche iche nke Chukwu ji wee gọzie anyị n'ala Igbo site n'aka onye ndu Dr. Ramas Okoye Azuzu bụ eze ọba Akajiọfọ Igbo gburugburu bụkwa onye ozizi nke ndị Juu na-akpọ Rabbi na onye amụma Chukwu nke Chukwu nyere Igbo taa. Na nke a ihe ọ ya kụziri Igbo niile bụ ihe gbasara ọjị na ihe Igbo ji ọjị eme. Ka anyị gee ntị ọfụma wee fụ ihe omimi nke dị n'ọjị. Daalụnụ. Ekene m unu. Ọgwụ ofu nwa unu mụchara amụcha, ofu nwa eji gburu ala Igbo efi. Ofu nwa si na nri. Eze ọba Akajiọfọ ndị Igbo gburugburu. Eze ọdịnala na omenala Igbo gburugburu. Chineke ana m ekele Chineke ka m bụrụ onye Igbo. A sịrị onye abụrụ onye Igbo akwa alịrị ọ na-ebe. Aka m bụkwa ambassador Dr. Ramas Okoye Azuzu eze ọba Akajiọfọ ndị Igbo gburugburu isi mmiri na nri. Odenigbo one of Igbo land, eze of Igbo afọ erike eze ọdịnala na omenala Igbo gburugburu. Ọmụnwa nwa afọ nri ji ọfọ, the ancestral home of all Igbos. Nri dị na Northern Local Government Area of Anambra State. Nọ n'obi ezumezu all the heritage sites na-alụrụ ndị Igbo for more than 20-something years. Ka na-alụrụ Igbo ebe anyị na-abịa na-akpara ọfọ, ebe anyị abịa na-ekwu okwu n'ọfọ, ebe anyị abịa na-azọpụta nwoke, ebe anyị abịa were mmiri na-agwọ ọya, ebe anyị na-abịa wee na-akụzi our heritage, mgbọrọgwụ na mkpa akwụkwọ Chineke kenyela anyị. Ọ bụ that institution ka nọ n'ime ya taa. Eji m obi ọcha wee nabata m. Eji m obi ọcha wee nabata unu. Ụwa dị iche iche na-abịa ebe a, mahadum dị iche iche na-abịa ebe a. Unu bịara taa, asị m unu nnọọ nrinne nnọọ. Unu mara ka etu Igbo si wee ebe na etu nsi nabata unu na anyị eche na ọjị. Igbo ndị nwe m anyị enwe ọjị, Igbo ndị nwe m anyị enwe ọjị. Ise. Enwere mistake ndị Igbo na-eme. Abịa n'okwu gbasara ọjị, ndị Igbo si na Yoruba na-akọ ọjị. Abịa na ndị Igbo, ndị Hausa na-ata ọjị. Ndị Igbo were ọjị na-eme omenala. Nke a bụ nnukwu okpokpo asị kachasị asị n'ụwa. Ndị Yoruba na-akọ ọjị bụ ndị maara ife a na-agba omenala. Ọ na-eme omenala karịa anyị bụ ndị Igbo. Ọ maara omenala karịa anyị bụ dị wee lụọ echi kpọrọ ya echi na nwanne echi. Ọjị kafa ji eme omenala, ọjị anyị ji n'aka kafa ji eme omenala. Yoruba ọ bụla ejiri ọjị egwu. Ndị Yoruba ji egwu n'ọnụ ha the mythology of Yoruba kingdom. Obi n'ibikwu, obi n'ibi arụ, obi koko ile fụwa, obi kora moto fụwa. The Yorubas use this color for tradition, not the Igbos. Igbo is just following them. Igbo is now coming back to their tradition. Of recent, they are coming back to their tradition and culture. Igbos like to be more Western than the Western people. They want to be more churchos than Pope. That's what the Igbo is known for, not for tradition. But they're not coming back. I thank the Almighty God. They're not coming back. Ndị Igbo anyị enwe ọjị. Ọjị bụ mkpụrụ osisi amaanụ eji omenala Igbo
enwere ndị si na ọba aka inu kaba ji eme na ma a mara na aka inu ka eji efe mmụọ alụsị ka alụsị thunder na Yoruba and all the Ghana kingdom and everything bụ aka inu ka eji efe mmụọ alụsị kacha alụsị. Enwe ndị si na ba na-aga ụka kpana akwụkwọ ịbịa na occasion enye gị aka inu without knowing that aka inu is worse than kola. Onye ka eji efere ya mmụọ nye ka mmụọ na-eri. Ọ maka ndị nkwutọ ka m ji ekwuru okwu a, ọchị ka m ji n'aka. N'ala Igbo ịbịaba mbe mmadụ ihe izizi ọ ya ebu ụzọ nye gị bụ nzu. Nzu bụ na ọ nabata gị weta obi ọcha, o were nzu ọkpọkuo Chukwu wee nabata gị sị gị nnọọ. Nzu ka a na-ete pawuda, nzu ka eji anabata onye ọbịa. Onye ọbụla ịbata bịa nyere gị nzu dị white chalk, the man that his conscience is clear, ya na obi ya dị ọcha n'ebe ị nọ na ọ nabata gị n'eziokwu na ndụ. Eji m nzu wee nabata unu wee na-akpọzi Igbo bụ Igbo bekwa were ọjị. A sị na a na-ese n'ụlọ mara mma wee jewe n'ilo wee na-ese Anambra bịa wepụ ọjị unu. Agwa m Anambra bịa wepụ ọjị wee na-ekwu Imo bịa were ọjị unu. Wee na-akpọ Abịa wee na-akpọ Abịa bịa wekwe n'ọjị. Abịa bịa were n'ọjị. Enugu steeti ebe anyị si ebe n'ime niile bido ebe ibe jewe Enugu. Ndị nnukwu mmadụ Enugu steeti wee nnukwu obodo eji mara Igbo niile na Enugu ka ibe niile bidoro n'ala Igbo. Ndị Enugu bịakwa were ọjị. O kere ana m anụ ka ị na-ekwu nwee mkpọrọ ndị obenye ndị odogwu ebene ka e nwere n'odogwu ije ka agba agba. Ọ nọ na-asị ndị eze anọzi n'ọgụ. Ọnụrụbe nwanne agba n'ọsọ, ọnụrụbe na nwanne agba n'ọsọ anọzi n'ọgụ. Ebonyi ọgwanụ na begbe were ọjị wee na-agbakọ ndị nwanne anyị Delta ndị Delta begbanụ were ọjị. Ụmụnne anyị ndị Riva enwere ndị kwere ndị ekwetara emechekwa ekwekarịa ndị kwere ekwe mana akụrọsọrọ na mmiri asụsụ echehie. Rivers ka ụkwụ nwanne anyị ndị na-agọ na-agọ ndị na-akpali Igbo na-akpali anyị na-amụ ha mgbe emechefa ma na họbụ Igbo. Ndị akwa Igbo ụkwụ nwanne anyị ọnụbekwa were ọjị. Etu ọnụbezi were ọjị ebe ọ na-enye kewa ọjị na-abịa n'emume n'ala Igbo. Ọjị enwere aka o nwere ụkwụ mana abịa n'emume ọgaba ije onye ka eji mara ọjị. Ọ bụrụ na a na-eme nwaanyị abụrụ ọjị ịma na ibe ị na-eme nwere isi. Ọ bụrụ ibe ọbụla na-eme n'ala Igbo afụrụ ọjị ịma na ibe ị na-eme nwere isi onye bụ ọjị bụ ije. Anyị tupu awa ọjị n'ala Igbo anyị na-akpọku Chukwu Chukwu okike abịama. Chukwu okike anyị ekene gị, Chukwu okike anyị ekene gị, Chukwu okike anyị ekene gị. Ọ gịnị ka anyị ji akpọ Chukwu? Anyị na-agba ya n'azụ okwu. Anyị gbọ ya ugboro ọzọ ugboro 7. Chukwu okike abịama nna ndị na-eze ndị eze Chineke nke anyị mere Igbo iwe ji wee bụrụ igwe. Chineke nke Ojukwu na Nnewi. Chineke nke ekwu na Elizabeth ji were moto Chukwu mmanụ akị ka ọ na-ele wee gbaa Rolls Royce. Wee na-ege Chineke ndị dị iche iche aka na ịbịam. Chineke nọ na ngwọ. Chineke Chukwu amaka oji ọdụmegwu Ojukwu nwa amụchara amụcha. Nwa amụchara wee ofu nwa Igbo ya echeta wee lụọ na ndụ gara na ndụ. Wee na-ekele Chukwu na-eke nkume memori Chineke nke kadụkwa. Chineke nke ndị nna nna anyị ba ka nọ n'ike iji anaba. Chineke emo mbọlụ obi ekwurie na nri. Unu gbagotewakwanụ Chineke nke Adara Igala, Chineke nke Idigo na Agụleri, Chineke nke Jidike na Agụrụ, Chineke nke Tawansi Tawansi Udene, Chineke nke Akpa Mbọ na Nimo, Chineke nke onye uke. Unu gbagotewakwanụ onye kwa ya kwa ibi ya. Chineke nke the Zik of Africa, the tallest victory in Africa. Chineke nke ọkpara the fastest economic development economic in West Africa, southeast of Nigeria before the war. Ọkpara bịa were n'ọjị. Onye gwa ibi ya. Onye gwago unu bịa anyị ji ọjị n'aka. Wee sị na ọ ya dụrụ nwoke mma dụrụ nwaanyị mma. Ọ ya dụrụ Anambra mma. Bido tata ebegoro arụ ọfụ Igbo. Na ya ebido nwa aṅụrị
na nyere ndị Igbo niile na mkpụrụ ụbọchị 14 tupu mkpụrụ ụbọchị 14 na mmemme ka nnukwu oke mmiri zoo n'Igbo niile n'ụwa niile. Ike Chineke nyere m nji wee bụrụ nwa nri, nji wee bụrụ aka ji ọfọ mgburugburu na mmemme ka oke mmiri zoo na ya wụ ụzọ ọkụ mmụọ ekwensu mepe o cheterezikwa chi onye na m emechikwu ya n'ụbọchị taa na ọ ya dịrị Igbo mma. Ebe ọ bụla Igbo onye Igbo anọ na ya nwewe aṅụrị, ọ ya dịrọba mma Eke, ọ ya dịrọba mma Oye, ọ ya dịrọba mma Afọ, ọ ya dịrọba mma Nkwọ. Wee sị na Igbo ya bịa lụ indọstrị, Igbo ya bịa dozie Igbo, ala Igbo ya dụ mma. Ihe ndị a ka m na-ekwu na ọdụgboro Igbo mma n'ụbọchị taa. Ya dịrọba mma na Eke, ya dịrọba mma na Oye, ya dịrọba mma na Afọ, ya dịrọba mma na Nkwọ na Ọfọ, gbọọ Chukwu gbọọ ndị ana. Igbo ebe a ka unu ga-afụ ka esi agọ ọjị, ekpe ekpere ọjị a na-agọ ọnere. Chukwu okike abịa ma na-ekpọkwukwo gị, ọjị bụ ndụ. Ndị Igbo ya nụ mba nata na mba ya wetara Igbo ya ọdụgboro Igbo mma. Ọsị na ọdụgboro Igbo mma okwu ekwuru nwa oyi. Ọsị na ya bụ ụzọ ọkụ mmụọ ekwensu wọpe chetere kpọchie na mmụọ nwa nri ya kpọchigbu ya. Eze ọgba aka ji ọwọ mgburugburu ndị Igbo na ma kpọchigbu ya. Etu a gwuru ya na ọ ya adụbido tata tupu ụbọchị 14 na mmiri ya ezo, nnukwu mmiri ya ezo n'ala Igbo niile, zoo na Naịjirịa niile, zoo na Afrịka niile. Etu a gwuru ya na-agazie n'Ọfọ. Ọ dị mma. Ọ na-abụ enwe ndị Igbo na ebe abafa ama ndị nre echere mmadụ ọjị ha na-atinye ego asị na-eje wee sacha alụ gị ọjị. Ndị nre ha na-eme ya. Ọjị a na-ata ya ata, ọjị abụrụ ihe ọjọọ. Iwere ọjị ọ ya lụrụ gị ụnụ, ọjị ya gozi gị. Ndị nri na ụmụ nri na ụmụ ndị ụmụ anyị mụtara amụta bụ ụmụ nri. Ndị nri na ụmụ nri adịghị etinyere mmadụ ego n'ọjị. Gbata obodo niile dịka ịlụ ahịa mmelem, ibido na Ọkụzụ wee gbadaa jee na Nando. Ije ebe mbọsị njeru ụmụ agadi nwaanyị niile o na Rama bịalachara achara isu a na ọcha. Onye a weta ma ndị na-eweta 1000 ma ndị na-eweta 500 ma emeghide Ghana mozgo ka m ji wee bụla ego wee nawa. Obodo na-eme ya, obodo na-eme ya. Bọta anyị mụrụ ya dị etinye ego n'ọjị. Mana Igbo na-asịrị ndị eto ya na-ete mara asị ndị ọzọ etinye ihe ekwe tinye na-ebukọrọ ego nwa ọjụkwara ngwa ha na anyị mụrụ ya dị etinye ego n'ọjị maka ọ riri edozi n'obodo. Ọ na abụ na mbụ nwaanyị adịghị awakpo nwoke ọjị, nwaanyị ama nwa ọjị n'iru nwoke. Ọ bụ nnukwu nsọpụrụ ka m kwugodo ya. Ọ dị mkpere datụ wọdụ nsọpụrụ n'ala Igbo. Na mbụ na mbụ aga m enye ụmụ ọkpụ ọjị ma ndị anụ ndị inyom dị ọjị. Mgbe gburugburu mgbe ọ na-atọ ụtọ, mgbe nwoke nwere nsọpụrụ, ndị inyom dị ma ụmụ ọkpụ na-eje kpọọ nwoke dimkpa ji ụlọ, dimkpa ji asị anya biko bịa waala nna anyị, bịa waala anyị ọjị. Gbọdụ jezie n'ala Igbo niile, jezie n'obodo ọbụrụ ọrụ amaghị ekwu, ọbụrụ ọrụ amaghị ekwu, jezie na be unu, jezie n'obodo na-eji ụmụ ọkpụ ọjị ozugbo ozugbo wetebe ọjị gwagwagwori ọjị. Ọ bụrụ m mere ya na ọ bụ mgbanwe anyị chọrọ ndị more churches than pope. Ndị Igbo bidoziri iberibe mkpokwu wee bewezi iberibe wee merụzie n'isi. Na anyị merezi ife a na-akpọ nsọpụrụ. Nsọpụrụ na-achọ nna n'ala Igbo kpamkpam. Onye ọbụla dọba nwunye ọdụ, onye ọbụla dọba nwunye ọdụ. Na ndị Igbo nke enwekwe n'ife ka e preserve our tradition and culture. Enwe etu esi weta ọjị, ụmụ nwaanyị Igbo ka nna ayọ akpọ nwoke okenye nọnụ sịba biko nna anyị bịa waala anyị ọjị. Na mbụ na mbụ ọ ya bụ ewere ọjị ruo n'iru nwaanyị, nwaanyị nọcha dị a na-enye nwaanyị ọjị. O tozuru nwaanyị chiri iyo, nwaanyị chizuru a na-enye ọjị. Mana ebụrụ ọjị je ebe a nwa nwoke ka anyị weta ọjị si welu ọjị a wepụrụ nwaanyị ọka ka ya mere. Ka e gwara ụmụ nwaanyị Igbo eje na baraks, ka e gwara ụmụ nwaanyị Igbo ata na-eke ọkụkọ
Mbọchị sara mere ụmụ Igbo je were eke ọkụkọ ga ife ụmụ nwoke na-eri eji wesị nwaanyị ata na eke ọkụkọ ya ata na na eke ọkụkọ anya chapam ebido wawa ma ọjị ibe ọkọtọ Hausa abata ọka ọkọtọ wee karịa ezinụlọ ọbụla n'ebe ọbụla niile. So nwaanyị Igbo eda ka o si dịrị ụmụ ọkwụ na-ejikwuzi akaba awa ọjị ọ bụrụ ọmụrụ ma ya ekwu ọ bụrụ ma ya akwụsị. Ekene gị daalụ n'okwu etupelu mana ka njikene gị kedu mgbe ọjị na-eji apụta ọ bụ sọsọ mgbe mmadụ bịara be mmadụ ka ọ bụ dịka asị na-enwe mmemme a na-eme ịnụ nwaanyị ichi ọzọ ịgba ọfala ọgba maka ọjị ga-eji wee pụta? Ọjị bụ isi omenala Igbo dịka etu ha mba aka ji ọfọ mgburugburu eze ọdịnala na omenala Igbo ya dị Archbishop. Ọjị bụ isi njedebe na ngwụcha omenala Igbo. Ife ọbụla a na-eme na omenala Igbo ọjị apụtara ịma na onye ahụ na-eri awọ ndị ụka kpanakwụkwụ ndị ụka iberibe maka na ịbụ na ị na-egbe nkwụ nwaanyị i wetarala ọjị ndị ọgọgọ ọjị i wetara ụmụaja aja eya for you eya iberibe. Ọjị bụ isi ngwụcha na isi omenala Igbo. Ife ọbụla ị na-eme n'ala Igbo ị na-ebu nkwụ ị na-echi ọzọ ị na-echi eze ị na-anabata nwaanyị ị na-agba nkwụ ị na-eme mmanwụrụ. Ife ọbụla ị na-eme n'ala Igbo ọ bụ na abụrụ ọjị ebe ahụ ọ ndị iberibe ndị obodo Igbo ndị dọla mezụ ọbụla anụmanụ ndị ji ekpata dọla na-emezi ọ na-eme iberibe ịmanụ ndị iberibe na-eme ya bụ ife ọ bụrụ ndị Igbo kaki ndị Igbo kaki. Ọ bụrụ na o nwere ebe ọ na-aba ije dịka eje asị na na-eji aṅara wee na-eme ọjị ọ dị mma? Aṅara ndị ụka kpanakwụkwụ ndị enwere akọ na uche ndị eriri eri ndị arenji ndị amụma ụgha si na omenala ndị na-akọcha omenala Igbo ndị omenala Igbo Chineke mechara ọdụ ka ife ọma omenala Igbo ndị ọcha na-achọ ka etefa esi nṅobi wee weta ife ọjọọ kịta onye ọbụla na-ekwu si na ife ha gwara anyị ma demokrasi ekụziri anyị ma ụka ewetara nọọ demụọ ife na ya practice demokrasi anyị nwa na ya practice democracy ekwensu krasi. Ife ewetara ife ọjị na-ekwu bụ gịnị? Omenala Igbo kwụrụ ọtọ ka ọjị bụ ndụ na onye ọnwụrụ bịara ebe ahụ ekete ndụ kpọta ibe gị nchọ na idu mụọ chọchọ da pop ka ịkọde mụọ ọjị na ọjị bụ ife eji ekpelụ mmụọ. Mana katikizim ndị Katọlik ọ bụ na ịbụ onye Katọlik ajụ na katikizim Chukwu bụ gịnị? Chukwu bụ mmụọ. Ndị ọcha mana Chukwu bụ mmụọ. Chukwu ndị Igbo adịrị iche nke anyị adịrị iche. Chukwu bụ mmụọ so ọ ya adịrị anyị mma. So ọjị bụ ndụ. Ife ọbụla anyị na-eme anyị kwekwedo ọjị. Onye ọbụla bụ onye Igbo na-eme ife wetara aṅara bụ gịnị? Onye iberibe ndị eriri eri ndị asịba gbabụgo na adịghị eyi gold mana pastọ nwanne eji ibe atọọlụ ya red carpet o were private jet gaa ndị eriri eri. Jizọs ọ na-agba ha many chariots? Jizọs ọ na-agba ha many ship? Jizọs ọ na-enwe ha many banks ka o nwere mgbe ahụ? Jizọs ọ na top world how many richest prophet at that time? Ndị eriri eri aṅara ka ị ya ata tapụ ọjị eji eme omenala. Ọ dị mma. Ọ bụrụ na dịka otu anyị bịara be gị tata n'inyere m ọjị ya bụ ọjị gbaa ịsaa ka ihe ọ bụ maka ndị amarọ na abịara m be gị nwunye m ọjị gbara ịsaa. Ọjị nwere ndaba ọjị gbara asaa ọgbọgo ebe a o mego n'obe a na-egbutere ya efi. Enwere worship master with a worship master that came from Port Harcourt and ọ nwere ọjị ebe a ọgba ịsaa ọ pụtara ofu efi. Enwere the wedding master that came here, even the worship master, the wedding master,
All the avatars, they bow before me. For that, Oji Balasa meaning noble omesu le mesu. A na-egbudi ya Oji Balasa ihe emego kechie nya. Ikechie nya. Ịkpọ ụmụnna gị, igbupụgodo ọfụ ọkụkụ, wee gwa ha na Oji Balasa. Inwe ego eburu igbuo. Inwe ego efi, igbuo efi. Anyị egbugo efi. Ugboro ne. Enwere saa bịara ebe a. Ọ nwere ọjị, enyere m ya ọjị. O nwere nnukwu nsogbu. Ọ na-ekpe ikpe shell. Ewee sị na anyị eme gịnị? Na ọ mara ụlọ bi ya. Ọ bịara ebe a. Ewetara n'ime ọjị o weta ka awa ofu ọjị ọgba ịsa. O gburu efi. Anyị afụgo ya rinne ebe a. Enwere uwe mgbaị si South bịa. O gotere ọjị. Ọ gbara asaa wee sị na eze na-eli ya. A na-akpụ okwu ezo. Wee sị onye chenye ya. Ya bụ biznes ya na-eme na South. Wee bịa nche si anyị chee na ọjị ekwugbo okwu. Ihe weta efi gbuola ala. Si na eze a ebe a na-arụ nna gị chiri eze gbuo mgbe edu 8 years na ya bụ eze abatago. Gaa chi eze ahụ ụjọ atụla gị. Ana ọ ga-eche niile si na ọ ya nwụọ nwụrụ ya. Ọjị Balasa bụ nnukwu ife n'ala Igbo. Mana ọjị na-agba ụzọ niile. Enwere ọjị ikenga. Enwere ọjị ifirifi. Kọwaa ka o si wee dị. Ọjị enwere ọjị ifirifi nke nwere gbara ofu ma onye na-ekwu anyị ya na-afụ ebe o si gba ofu ka ọ na-agba ime nya. Nwa ọjị a na-akpọ ọjị ikenga. Ọjị ifirifi enwere ihe eji eme. A na-arụ ọrụ enwere ụdị ọrụ a na ọrụ akara. Ọjị ikenga na-agba one. Ọjị ikenga na-agba ịtọ ọjị ofu onye. Makwa na mmadụ na-agba dị agba ọjị ikenga. Wee nwee ọjị abịa na n'ụbọchị anọ nke eji ajụ ese ọjị wa ọjị ọjị ọbụla gbara ịnọ wa ọjị zuru oke ọjị ikenga nya ọjị zuru oke nya ọjị abịa na anọ ụbọchị anọ. That is the 4 elements: the fire, the air, the earth, and the air. The 4 elements. That's ọjị eji ekwu okwu eji aga ọfọ n'ala Igbo. Nwekwa ọjị nke ọzọ wa ọjị gbara ise. Ọjị ka m na-akọwa. Ọjị gbara ise wa ọjị ulu ka akpa. Mana ọ na-enwe nwaanyị na-abụ. Onwe nwaanyị na-abụ ofu nwoke. Tupu i were ajụ esi were ofu nwaanyị n'ime nwaanyị na-abụ tupu nwaanyị n'iro weziela ọbụza nwaanyị na-abụ na nwoke na-abụ. Ijuzi eso ọkọwala gị nwoke na-abụ na nwaanyị ọjị ekwu okwu ịmarịa nke mma ha akụzi kịta. Ọjị gbara ise ọ bụ na ndị nne ise a n'iyi nọ nso. Ụfọdụ oge ma na-azọkọwa ya si na ọjị ụlọ na ọjị ndị ise a n'iyi. Ọjị ọzọ bụ ọjị gbara isii. Ọjị gbara isii bụ ọjị okwu na ụka and ọjị na-enye nsogbu ma na nseke nọ n'ụzọ. Ọjị gbaa isii a na-egbo nwaanyị na-abụ. Nwaanyị na-abụ dị n'ime ya ọ na-adụ nwaanyị ịtọ n'ime ya. Ewere nwaanyị na-abụ n'ime ọjị agbara isii eje tụpụọ n'etiti ụzọ ma ọ na-iru geti gị befo ya taa ọjị ahụ ma ọ ya uzu onye ọ ịchịkọrọ ya wụfuo. Ọ bụrụ ezigbo ihe ma ọjị gbaa isii. Enwere onye nwere amara anya ọjị ya emenwu ihe dị na ya. Ọjị na-agbado ka etu ọmụwa eze ọfọ gburugburu. Anọcha nte lokal gọọmenti awara m ọjị na nọ mgbe nwunye Obianọ ndubata nwunye Ojiọma na Anọcha lokal gọọmenti. Awara m ọjị ọ gbara 10. Ile ọjị gbara 10 awara m ya. Ọdụ cameras and videoed. They're representing every community in Anọcha local government. Ọjị na-agba 14. Ọ gbaziri eme gị. Gbaa ịtọ a na-egbutere ife. Ọ na-egburi nnukwu ife na-abịa. O bidoro na 7 wee ruo 12 wee ruo 14. Ọ nnukwu ihe. But ọsọ isii bụ nke atụrụ ọmụ. Ebe nsogbu dị. Ọ dị mma. Jisi ike na-esonyere WAWATV ebe anyị ga na-enwetara gị ntọala Igbo na ka o si dị. Ekene m unu daalụnụ. Bulu ka mụ na-akpọkwanya bụ nwa odogwu eze ọfọ bịa kena. Dr. Lamasi Okoye Asuru the word master. Unu ga-ekwentị ka ọ gwa anyị eziokwu bụ ndụ nwoke oje udo.
Igbo bịa kegenu ntị gụnụ n'onu ya bụ odogwu kekwenu ntị gụnụ ya bụ ọbara tụle onye ji eziokwu agwa anyị eziokwu omenala anyị ka anyị wee soro eziokwu wee jebe n'aka mụ na-ekwu okwu kekwenu ntị gụnụ n'onu ya bụ odogwu Igbo bi Igbo kwenu ntị Igbo bi Igbo kwenu ntị n'onu